Anaedo ekene m unu, Igwe ekene m unu, USA ekene m unu, biko nke onye chiri nyazalo ọmụwa Igwe MmiliEnweghiilo, Igwe Ọdịnma Anaedo. Because it's that time again of the year. Ọdịnma Anaedo is coming out for the end of year party and induction. I'm inviting everybody on a tri-state, New Jersey, New York, and Connecticut, or anywhere you are in the United States of America. It's that time again of the year. I know you missed the Ijele festival, but this time around, it's an opportunity for you to see what Ọdịnma Anaedo is all about. Come and join us in St. Valentine's Church in Bloomfield. The addressable 155 East Passaic Avenue, Bloomfield, New Jersey. The zip code is 07003. Biano kunu fivo Ọdịnma Anaedo juwedi ebube. Biano kunu fivo Igbo juwedi ebube. Obu no Igbo only Igbo no na this New Jersey. In order that day, this Saturday, 10th of December. Giwa MmiliEnweghiilo. Igbo si na bia lie abokwa bia lo. Bia ne ka lie abacha ya dia, nkwobi ya dia, even niile ejuye mmalụ ndị Igbo or Igbo delicacy. Elikwa na nni o. Same nwa ọgwụ afọ ya ka ị nwere aṅụlị ka anyị gosi na ife Igbo ji wee dị ebube. Ekenekwa m unu. Ọdịnma Anaedo ga-adị, anyị Igbo gburugburu ya adị, ọ ya adịla anyị na mma site anụnwaluwe mgbe ebi. Ise, biko asịkwana na enyerọ gị personal invitation. Biko ka m na-ayọ ndị ichie, ndị nze na ọzọ, all groups, all Igbo groups, all Nigeria groups nọ na this New Jersey. Biko ana m asị unu bịawanụ, biko unu akọ n'anya ọnụ ọjị ma mee gịnị bịanụ, anyị ga-enye unu ọnọdụ ka o kwesịrị isi wee dị. Ekenekwa m unu. Daalụ na iri nne Igwe MmiliEnweghiilo, Igwe Ọdịnma Anaedo nke ya eji nyazere kacha mmanụ. Daalụ na iri nne ka ọ dị mbọsị onye ori ya akwa nne ya. Daalụ.